ụmụnna adị emeni ọnụ na-asụ nnọọ udo dịrị unu nke onye chiri nyazelu ọ ga-abalị unu bụ ndị eziokwu ọ ga-abalị unu bụ ndị eziokwu ọ kachasị n'ọnụ na-asụ nnọọ gbam egwu otu a n'oge gara aga ka m kwuru okwu maka Ebuka Obi ụfọdụ a na-anara m ọnụ na-atapịa ụfọdụ a na-akpọ m iyi na soshal midia ndị ọ dị mma n'ọnụ ikwu ma ndị sị na ha gụrụ akwụkwọ a na-ede na ọ bụrụ na ọ bụ mgbe nna anyị ozi abara otele mba ka mmadụ kparịrị na soshal midia onye ahụ ededebe ịchọkwa ije jụọ ajụjụ jụọ ndị nnepa bịara ịkọ ọkụ mgbe m bi okpoko ihe mere ha mgbatọrọ ya n'elu poolu dị m ezo mana nke ahụ na-eji iche ewee sị na Ebuka Obi na-eme arenji na ọbụ arenji wee sị ka njebe gbam atụrụ m akụ asịrị anaghị m akọ na mmadụ kọrọ gbam wee jebe si ka nje mfe otu esi eme arenji a na m abụrụzi ụmụasị mfe onye arenji aga m anwa wee jere ofu wee fụ na nwatakịrị mmadụ kwụbara aka ya ọtọ na-arụrụ onwe ya ọrụ Chukwu na Chukwu kpọrọ ya ọkpụkpọ oku Chineke na ndị mmụọ ozi hụrụ ya n'anya hụrụ ya n'anya mmadụ wee nọkọta wee were ọnụ ojiri ede wee sị na ọgba arenji ka ọ na-eme onye anyị ma ihe a na-akpọ arenji mana ọnụ niile si na that boy bụ arenji ka ọ na-eme ọnụ niile ahụ kwuru arenji a unu ga-atagide afụfụ na ndụ ụnụ tagide afụfụ na ndụ ụnụ tagide afụfụ na ndụ ụnụ tagide afụfụ na ndụ ụnụ gburu ịnọ ka m kwuru ya ahịa na-anọ ụgbọ na-anọ na-ekwu otu a pangod na m jere ebe a na Ebuka Obi amadị na m bịara amakwa agwapụ m ya na bifo God ama agwa anya na m na-abịa program ka m jere na Lagos chifu n'ụtụtụ mbọsị ụka nsị ka njekene m ka nje m fụ arenji this man before njebe ọrụ ebe m nwere ọrụ na mgbede abalị na ebe m nwere show a very big hotel ka njere m wee jebe na nke Ebuka Obi ka m ruru na nke Ebuka Obi the next crowd in the morning ka njere wee nọgide ebe ahụ ọ na-akọ after 4 to 5 mgbe a gbasaziri ka m pụtazie bịa jebe ebe m nwere show hold up everywhere hold up everywhere afọ ụzọ mgbe nọgide na hold up ọ na-akọ after 8 to 9 ejezie mgbe m jiziri ruo ebe ndị emesho onye nwe họteelụ sị na ya na ndị na-eche m anasịgo mụ refund onye ego ya because na njere Zion Ministry mgbe refund ego ọrụ nchaji since 2 weeks Sunday mgbe refund ego a iwe jee ka o wee m ofu mmụọ fu spirit sị m ma ọ bụ na nke emeghe nwere ihe ọzọ gaghị eme na crowd nwatakịrị bụ kasịrị ihe na-ese okwu ihe a kasịrị ihe o ji abụ onye gbọ ịpụ ụnụ na-ekwugheri ihe sọrọ ya na crowd nwatakịrị ji chọsi na crowd nwatakịrị ji na crowd o bu nwanne crowd a na-ese na-ewe ụfọdụ ndị mmadụ iwe mana onye ọbụla wuri ya anya ọkụ maka crowd a onwe onye o dejere leta si anya bịa nga ya onwekwa onye o detere leta onwe onye mkpọrọ na fon si anya bịa ministri ya onye fụ ebe ihe na-eme ojebe ebe eziokwu dị anọ m ebe a this guy wee kee ego kere ndị ọka mma ma onye nke si na mama ya nọ na mọchụarị ọ na-agafe ọsị ya nna nke iru gị dị otu a na obi ya dọrọ mma the boy wee gwara ya na mama ya nọ na mọchụarị nọ na-akwado ịkwa na ndị ego adọrọ uwe nọrọ ebe ahụ wee sisi weta ego ọ na-ekwu osisi weta 200 nọkọtasị mba si mezuo 250 agụrụ ego nye ya o mechaa si mezuo 300 nna mbọsa ya akpa nne gị mee ka ministri amadụ nwatakịrị nwa afọ a na-agbara ya mmiri onye ụmụnne enye nụrụ ya £1 ọ bụ nke a ka na-ekwu family divorce gronu ka bụ ihe mere nwụrụ m akpata oyi family divorce grown for years mbọsị nwaanyị bịara onye 300,000 saa wee zụwa ụmụazị ya je kpọta die ya bendie down na nwaanyị na-anọ n'okpuru nwoke ya bendie down na ọkwụrụ ada aka onye kọrọ ya nwaanyị wee je kpọta die
kpọta ụmụ ya a reconcile wee reconcile ọha ebe ahụ mụrụ aka wee site weta 500,000 ya nke nwoke ndị bụ onye na-ele ekpere na-ewu anya ọkụ inyego mmadụ sọcha mat mkpụrụ obi one ka ị zọpụtagoro atụrụ ugwu ihe na-eme bụ onye bịara na ministri gị ịnata ihe nke o ji ọ bụrụ na ị nanaghị ya nke o ji ọ bụrụ nwaanyị gị eri anya elu ọ bụrụ nwatakịrị kwarịrị juru nnọọ anya Chineke doro anya wee sacha anya kwụrụ ya onwe ihe o ji nwaanyị eme fọta ibu ime iyi mma aṅụ that boy na onwe ihe o ji nwaanyị eme onwe ihe o ji nwunye mmadụ eme mana ụnụ na-arịcha nwunye mmadụ elu rịa nwa mmadụ elu ndị dị afọ kansụl ụfọdụ n'ime ụnụ na-arịcha nne mmadụ rịa nwa ya n'ọkwana ya na-akọtọ mmadụ na-akwụ ụgwọ si narị nji ka ọ na-eme wee na ihe ọbụla na-ekwo ịnọkọta iwere ute narị nye ofe ibiriachi ọ na-ekwu na social media ebugadị narị nje anya ya gba ejere m nwa na ihe a na-eme ebe arị nje anyị jere ebe a ka anyị mara na onwere ebe ada aba ejere m ebe a sị ka mma na onwere dọ edere prohibited ma ọ out of bound you can enter anywhere sọsọ ebe a na-edebe mic na speaker sọsọ ebe a ndị egwu na na-eke ka asị mmadụ abara maka gịnị iji ụkwụ adọbi waya I go round everywhere ejere m okirikiri ruo mgbe m ga-anara onwe m mana naanị ihe wutere mbụ na refund ego m kwuru si east wee jebe ọrụ I refund the money back to the man mana ka anyị refund ebe ahụ ozugbo jide m na-anata east na-agba ụkwụ na Ọnịcha pam fonu kwụọrọ m pam o wee bụrụ na emere m ambasadọ na-ekwu ekwu n'aka the first ambassador enyere mbụ nke Ifeanyi Ụba nyere m since njiri bụrụ odogwu ihe mbụ mana this ambassador bụ the whole world nke isi Zion nata ka m si Zion nata o wee doo m anya na ihe na-eme ambassador ikwuru okwu ya since na a na-agbakọta ya azụ na a na-agba ihe n'ọhịa na ada enye right gị anyị ejicha Zion nata ọma 2 days akpọ ya fa ambassador apịa m ambassador the whole world any country m chọrọ ịba kịta ana m aba o nwere visa to 56 countries 56 ọ bụla nwaanyị na ya dasị asị ọ bụ na olesi na ọ chọghị ije ọ bụrụ na ị na-akọta kọtọ uwe ezu oke eburu na nke kịta na nke ka nchere ndị mmadụ ndị mmekọta ihe kwu okwu kịta dee anything ị ga-ede against Ebuka Obi na peji m ihe m ga-emegodi gị unu niile for A to Z Ebuka Obi na-agba ụlọ nkịtị unu na-emegheri unu na-ekwugheri sort of words juru ụlọ ọnụ ma ndị nsị dị n'ọnụ ha na-ekwunye na-eri nsị dee anything against Ebuka Obi na page m now dee ya ka ife ihe m nwere gị eme ife ihe m ga-eme gị gbazie chere kịta ejego m wee were anya m wee geni were anya m wee fụ ụfọdụ ya asị na ọkpọrọ anyị ụgwọ ị ga-afụ ọ na-akwụ m ụgwọ mụ na ya ọfụrụ ọma onye mbụ ọmana m bịara ndị ọrụ ya bụ ndị fụrụ wee jenye m oche ebe nye m oche agbasa nna ndị kamera na-ebu anyị ana m abịa ime eje n'oke achọrọ m ịma abịakwudi nke ọfụ anyị abịakwuzi nke ọfụ asị nka nje nyote ọbụla m fụrụ ebe m ga-haide wee nyoo wee ka a ghara ife iru m ọbụla m fụrụ ebe m ga-haide ka m wee mara otu o si eme arenji that is what I went for because na ọbụla m fụrụ arenji ihe ọbụla m fụrụ arenji ebe a ka ndị akọ n'ihe ozugbo ebe a ka m na-ekwuru ozugbo mana ụnụ nwa bụ ndị ebe na-eme ekpere na-akọtọ Ebuka Obi mma abịakwa na minute ụnụ very soon aga m abịa very soon ka m bịa mara ebe ụka unu si ka m bịa mara ka unu si eme arenji nke ụnụ mpụtakwa na social media agbasa anya nwatakịrị Chikwu kpọrọ oku isi na ị na-azụ ndị ori sị ha chere m n'ezi nna ogiri dị ihe nke a karịrị n'ala Igbo ihe nọnsensị a karịrị n'ala Igbo o nwere onye Yoruba ndị Yoruba na-akpọtọ onwego onye Yoruba na-eme ekpere ndị Yoruba na-akpọtọ ọ na-eme ma ọ na-eme ihe ọbụla ọ na-eme a na-ekpuru isi ala onwego onye ugwu na-eme ekpere ma ọ na-emesi ihe ike ndị ugwu na-akọtọ ife na onye middle belt na-ekwu onye Bini nke a ndị Bini adị akpọta ya tụsọ n'ala Igbo ihe a ga-eji machi ụnụ na gọọmenti ihe a ga-eji were aja ihe ọ ga-eji were unyi wee tee unu n'ihu na gọọmenti onwezi nke unu pasịtara nwanne ya nwoke werichagoro because of emereme ụnụ because akparamagwa ndị Igbo ka eji wee napụ ihe owin nwanne ya nwoke win ndị mmadụ aka na-agba wọn ya ndị mmadụ aka na-agba ya ngwa ahụ ụnụ na-agba ya
nsogbu adị nsogbu adị efe mgbe ahụ na-agba mana ihe na-agwa unu bụ anybody gbakwara Ebuka Obi mgba from this moment anybody gbara ya mgba anybody gbara Ebuka Obi mgba family gị ga-ekposa nọmba 1 ise nne na nna gị ga-etisa nọmba 2 ise ihe ọbụla gbasara gị nganga ise kwa ndụ ị na-ebi nganga ise ọya aya kịta ịya aya kidney problem ise ịya aya stroke ise ịya aya enye uru onwe onye nyere enye uru onwe onye nyere gị ị ga-aya isi ọwụwa akụbịakụbe ji ada gị onye a na-anaghị ada n'ụkwụ gị ọya niile dị n'ụwa ga-ezu oke n'ime ebe ị nọ gbanda eburu gị jebe obodo oyibo na plen ka ị ya anọtụbe ndị bụ ụnụ kpatakịrị ego etinye gị na plen enaghị eme ka na-ebugo gị na plen nwụbe ego akwụ na plen ala n'iyi stupid people ebe ọ bụrụ na-achọghị ihe dị mma Ebuka Obi gekwa ntị bịa gbaa ana na Anambra nwa dị ihe I volunteer myself able a worker to your ministry. Also, I brought on a gate. Also, I brought on a gate. Can na paramotale. Paramotale no na gate. Na no na gate. Ozugurum. So ku kam para na ministry he. Ihe ọma wee na-eme na ndụ m. Ihe ọma na-eme na ndụ ya. Gwazie m ọ bụrụ na ede na ndụ m. Gwazie m ọ bụrụ na ede banye afa m. Ofu group na ministry gị. Ihe dị chade. Hey, actually je president. Bam. Ana m achọkwara gị ana na Anambra. Anyị na-achọzi ana na Anambra. Achọkwara m ana na Anambra. Hoha. Onye ga-eri nsị bịa rie nsị. Bunatazie side ya. Bịa bunata nke ihe bunata ebe. Onye awa anya bịa wa anya. Onye ekwueri bịa kwueri. Onye ya kwụtọ ọgụ bịa kwụtọ ọgụ. Anyị jere ọrụ na Lagos si ka anyị jefu gị nya baadị. Imagine ka njefu deputy. Onwe onye nyere anyị 1 naira. Nwe nyere 10 naira. Anyị ji wee Lagos. Ana anyị ebughoro obi ka anyị jere na nke Ebuka Obi. Nọ na anyị jere ọrụ na Lagos. Anyị wee sị bọbụ nọ n'abalị. Ka anyị were otu na nke Ebuka. Ya ka anyị rụziri ebe ahụ. Ọ bụrụ na ka anyị je verify ya gbana wee bee dị ka anyị ji. Ma ọ bụ ebe aghụghọ. Ma ọ bụ ebe mmadụ ada aga. Na ebe a sị na mmadụ ada aga. Ebuka Obi mechie ekpere na you cannot see him again. Ya na mmadụ enwe ha akọ. Ndị prayer warriors ya o si na ekpere nke a na-apụ ọ na-aba ekpere ọzọ o si na nke a na-apụra kedu ihe ụmụ ụwa na-achụrụ nwatakịrị a onye Chineke tere onwe ndị na-achụ ya bụ ndị Igbo na-achụ ya ndị Igbo Igbo na-ekwute ọkụ ya agbọghọ kpakarịa ibie na nkụrasị ọkpara n'aja ọbịa ekwu otu a onye ka ibie ajụba ka how manage ka o siri kam kedu ndị ya agwụ ụdị ọgwụ a kedu ndị ya agwụ ụdị ọgwụ a wee nwee this kind of crime ndị na-agwọrọ mmadụ ọgwụ ego one ka o nwere nonsense kedu ndị ya agwụ ụdị ọgwụ a anyị jere gote ekpere ijere gote pastorship egote akpọghọ ọkpụkpọ oku ijere ka ịsa abụọ mmadụ asị pastọ isi na ịsa abụ mmadụ baa na store si na store baa na warehouse si na warehouse baa na ọnkọmpi si na ọnkọmpi jere na field inwetazie field esizie nọ na nke gị ka Chukwu nọ ichere anya ma anyị maka ịra anyị maka isi bido maka anyị achọbeghị ikwu aga m ekwu n'izu a onye ọbụla na-ekpe ekpere n'ala Igbo mma ebidozi gwaba n'otu ozi onye ahụ si bido mana onye edekwa nọnsensị dee nọnsensị maka Ebuka Obi dekwa nọnsensị ka m gwazi ọha na eze na ekpere niile a na-ekpe n'ala Igbo ka m gwazi ya ka o si bido ikwu eziokwu kwuo eziokwu mmadụ ama mgburu eziokwu truth is bitter jee paaki jechala bata na-akọ ihe ya na ihe ejelu ka o si gbanahụ ndị ohi na ndị n'ihe a ka Ebuka Obi gwara ya mgbe ọ bịara na nke na Disemba anyị chee na-asị ka ọ na-asị anyị echere gbara anya ịfụ ọ bụrụ na ihe ị chọrọ ịfụ step your foot to that ground jee ebe a ka ịghọta ihe na-eme nothing like nothing like ụmụ Igbo onye mmanụ nke enye megide nya chekwaba nke gị bido nke gị na-akọtọsị na ebe nke gị na-akọtọsị onye chie na-akọtọ maka na o mere ezi omume nabata nye ka eji kọtọba ya jụọ ya iji gịnị why onye ka ị bụ who are you nwa Imo steeti nya kedu onye na-ekwu ụdị okwu a Chineke esi ụta were ahọfta ọ bụrụ na ị kwetara okwete tata Ebuka Obi bụ the John the Baptist of our time. Exactly. Ebuka Obi bụ the John the Baptist of our time. Otu a ka ọ dị. Put me anywhere. Go and verify. Go and verify. Nonsense. Nonsense.
tara ndị isi na-akọ ị na-ebe social media ị na-aka onye nke na-ekwu na ọ na-achọ ihe o ji anyị mamịrị achọ nwoke a na-ekwu na ọ na-achọ ihe ọ bụrụ na ihe ị na-egwu egwu ọ ka ya eme gị ọ bụrụ na ịdị serious mgbe gbara nke ego onye tọọ gị na-agbụ mana ọ bụrụ na iji na egwuregwu ka ị na-egwu efu ihe ahụ iji anyụ mamịrị ịma mfụzi ya ọ bụrụ na ịdị serious gbara akwụkwọ ebe a nye ya ọbịa mgbagharụ arrest my case. Zion will move. Zion will move. Regardless.